Igbo bụ Igbo. Ekele m unu. Ana m ewetara unu ọnọdụ Igbo. Ọlọlọ Nneka Chimezie na-ekwu. Anọ m be m na village, unu ga-ahụ na akwa ka mma n'olu. Na-anara nwa fresh air. Na-enwere obi aṅụrị ka atọkị ma ọ bụrụkwa mama ifo adịgo. Si ya na-enwe obi aṅụrị ka atọkị. Ụlọ atọgbuele m atọgbu fresh air. N'ọkwa my compound, ihe ahụ nwa garden, ihe ahụ plantain m. Garden m buru ibu, ọ na my husband chọrọ ịrụ na bidoro ndozi ụlọ. Gbutusiere m plantain. Nekwa no my garden. Ihe ahụ aka oyibo m. Natanụ n'ụlọ bịa kujisie ihe n'ụlọ, dị happy. Nekwa na ihe ahụ my house. Ihe ahụ be m. Ihe ahụ my garden. M ga-egosi ụlọ ọgụ m. Ọgụ mịrị amị. Ihe ahụ ga-enwetakwa ya ahụ. Ife ọgba ogo. Ọha ka Katọlik. Ị ka m esi nweta ogo a na. Ụmụ nwaanyị bi Lagos, ole n'ime unu nwere ogo? MSc. Okay, ọnụ ọhụrụ ya? Ọnụ ọhụrụ ogo a? Nke a ụcha plantain. Ihe m wụwa ọkụkọ Igbo. Mfu nnọọ wee m ga-eji hụ m nwayọọ na-ewenatasi biznes m ụlọ. M natacha bịa m here na-enwere obi aṅụrị. Na village, fresh air, obodo Lagos mmiri eji akparị mmadụ. Unu ọhụkwara ogo m? Unu ọhụrụ ọgba dị ogo, unu na-ahụ ya? Ihe ahụ my backyard. Emepekwa na m agbapụkwara m borehole. Ihe ahụ borehole. Ihe ahụ be m. Ihe ahụ mmiri anyị gbapụrụ. Anyị ga-enye ndị mmadụ mmiri. Wepụtara ndị mmadụ mmiri n'obodo, ndị mmadụ a na-aṅụ. Kedu ihe ị na-emere ndị obodo na ịkpatara ego wee na-asọpres ndị obodo unu? Enwere na-agbapụ mmiri na-ere ya ere. Nke a wee ebe m ji nkụ na-esi nri. N'ọhụrụ ya? Ọkụkọ Igbo lee. N'ọhụrụ ya? Mmechi ụgbọ ma bịa rụọ correct kitchen. Eji m ego stacha ala ebe m ga na-egbu ugbo. Nọ n'ahụ ya. Lekwa akwụ. Lekwa akwụ egbutere na my farm. Nọ n'ahụ ya. Ị nọ Lagos ka nọrọ ebe ahụ. Debe ahụ. Ọ na-asị insecurity nọ n'obodo. Insecurity na ọzie n'obodo anyị agbafuo, hapụtere ya onye. Na Tabanụ village, otu burigokwa. Ọ bụrụ na ị ka nọ Lagos na-eme na insecurity nọ na a ga-enyere. A na-enwerekwa ndị mmadụ na Lagos, mana ha na-eji press na-asọ press ya. Unu ọhụrụ m? Na village, nwa m bịa. Ihe ahụ nwa m nwaanyị. Nwa nwanne m nwaanyị m ji mere nwa. O mechie school nata. Unu ọ na-ahụ ya? Gbana akwa n'olu na-akpagharịwa na my compound. Dị nwa happy. Na-enwe obi aṅụrị. Lee my farm. Ọbụbọ m na be m. Unu ọwụ ndị a na-eme unu ewere kọnkịrị wuchie ebe niile. A na-esimenti ụlọ. A na-achọ ụlọ mma. Lee kọtụpụta nwa obere ihe out. Nwa walkway. Werezie ndị nke fọrọ afọ mere nwa garden. So iwu oke ibiri nwaanyị nọ na Lagos. Ị naghị akwado nkwado ịnata ụlọ. Anatago m na-akụgachi nkwụ na my farms. Na-akụ ogworo. That's aki ilu. M ga-eje ala retirement. Na-eleghara anya business m ga-eme. M ga-eje ala retirement. Ihe m chọrọ ime ewu m nọchaghala ụmụ m lụghala nwaanyị mụba nwe wee m nwayọ nata. Ụmụ m bụ na village ka mma azụ ha. Mma ha azụ ha in any other place. Ọ ka ndị China si eme. Ndị China a na-amụ nwa na-akpọlata n'ụlọ a na-azụ. A na-etinye culture ha n'ime ụmụ ha. Ị ka nwere ego because enwere mgbe ị ga-emechi ị ga-adịzi young inwe ego. Ịkpata ego a. Anyị handgo over our business to ụmụ anyị. Nwere nwa m kpọjiri obodo oyibo m nwee ya ha amụ. Ga-aga dasha ndị ọcha. Ba ya na-ereka. So ị bụ nwaanyị Igbo.
achọrọ m ka ị were nwayọọ chebee echiche mara ihe ị ga-eme. Ọnụ hụrụ atọ ka m na-ata ihe ọbụla bụ bekee anyị were toothpaste ịtawata wee fuo gị eze hapụga awa kọlchọ na-edozi anyị ahụ. Ụnụ ọfụrụ m n'ụlọ nwa ihe dị ka gai nwa ihe a na-eme na gai ihe awụ ka anyị si adụ ka anyị si eme so ana m agwa nwaanyị ọbụla chebara onwe gị echiche. Ọwụ na uche ga adịbụ ụnụ natawa na enwere ife na-eme enwe ife na-eme anyị agbakọ chụpụ gị ọ ihe ọ kwesịrị anyị ama mgbe ọsọ be nna anyị hapụ ya. Ndewo.